Yes, yes. Thank you, thank you, thank you. Onyeoma Bishop. Ewo. Onyeoma Bishop abịagwa ọzọ. Agbasi ata nwa echi. Agbasi ata. Echi niile ọ bụrụ ọnwụ. Kedu izu uru ọ baziri nụ? Ịma na agụ eji ike wee kpazienụ. Na ọ na-ebute ngala ụmalụnụ. Ya ka m ji agwa ụmụ ụwa nụ. Ka amaliju afọ dachi ụzọ nụ. Ka m bụrụ ọnụ wee dị ndụ n'ụwa. Ọ bụ gịnị? Nkwa. Agbasi ata nwa echi o. Agbasi ata nwa echi. Daka nwoke ji na. Agbasi ata nwa echi. Agbasi ata nwa echi o. Agbasi ata nwa echi. Daka nwoke ji na. Wo oyoyo. Wo oyoyo. Wo oyoyo. Daka nwoke ji na. Ụmụ ụwa gịnị? Ụmụ ọma bịara ụwa gịnị? Ụmụ ụwa gịnị na-eme? Ọnwụ ike jizi akazi njọ. Echi niile emelụ mmadụ isi. Nwanne echi onye ha nwụọ. Ụmụ ụwa ọ bụ gịnị? Ọ bụ agbasi ata nwụọ echi. Ọgbakọ ọgbọ mee na ọgbụ ya mere. Aka ọgbọ ji wee bụrụ onye nwụrụ anwụ. Ị na-eme na ọgbọ gị mere ji mmadụ ncha ọ bụrụ ofu. Ekwuru ka aghalụ mmadụ na-akakwa ibie. Ego oyibo ji wee sụọ si all fingers are not equals. Mmadụ na-akakwa ibie maka na isi na isi rabụ n'ọnụ. Onye ọbụla jisi ike. Onye ọbụla gbaba mbọ. Na ịgbaba mbọ na ị ga-agbata ife. Udo wee chịzi anụnụ n'etiti mmadụ na ibe ya. Asị na ụmụnna nwezuo akụ iro na asị ana. Ka mmalije afọ dachi ụzọ. Ka m bụrụ ọrụ wee dịrị n'iju ụwa uwe sike ike. Onye ọbụla jisi ike. Onye ọbụla gbaba mbọ. Maka na onye ike adịrọ n'elu ụwa na-agụ egbunye onye anya. Okwu SOLUDO. Okwu ọ gwara anyị na Anambra. Onye ọbụla jisi ike. Onye ọbụla gbaba mbọ. Ndụmọdụ SOLUDO nyere anyị. Onye ọbụla jisi ike. Okwu SOLUDO. Okwu ọ gwara anyị. Ndụmọdụ nyere anyị. Ige ntị ka ị nụrụ ọnụ nwa. Ntị ọ dịkwa. Chukwu mata SOLUDO. CHARLI NWAMGBAFO. Adụresi ndị Sofia. Odogwu mpala ulu na Anambra. Ọlụ atụ egwu. Gọvanọ nke ndị Anambra. Chukwu mata SOLUDO.
ndụmọdụ o nyere anyị ọ sị anyị rapụ iti agafu rapụkwuo izu ori anyị arapụ a na-esiri mesi a na-emere anyị na ọ na-ebute nkala mmanụ maka na aka aja aja na ọnya na-ebute ọnụ mmanụ arụọ na anwụ erie na ndo ọ gịnị ka SOLUDO gwara anyị alụọ na anwụ erie na ndo chukwu macha SOLUDO adụnazi ndị Sofia odogwu bara ulu na Anambra ọrụ otu egwu odogwu gọvanọ nke ndị Anambra SOLUDO solution SOLUDO dị na-achị mma ọ chịrị mma na ị ga-achịkwa ọzọ Anambra dịgo ka Dubai o Chukwumaja SOLUDO ebe ọ bụ na ị na-achịta ọfụma n'obodo Anambra ekwentị ka m gbuolo gị amụma etiba gọvanọ chesia ijebe sineti ijesie sineti ijebezie prezidenti ebe ọ bụrụ ọchịchị doro gị anya nụ maka na ochie dibịa chụọ aja ọ dị ka ewori enye ndị mmụọ n'aka nụ ndị afịa mere ndị mmadụ ejela afịa ọ bụ onye nọ n'ụlọ resia unu amarụgo na onye gwara akwa Disemba nọ na ọ ya agbagbu nke n'uyi ya SOLUDO solution bishọp ekwuzigbo okwu bishọp ekwuzigbo okwu agbasiata nwụ echi o agbasiata nwụ echi daka nwoke ji na agbasiata nwụ echi o agbasiata nwụ echi daka nwoke ji na maka agbasiata nwụ echi ka iji kwuo mmadụ ọnwụ ego enyere nye ụmụnna ka iji weta anụ tasị anụ wee ṅụọ mmanya buru ajadu wee nakuo nazi n'ibu odogwu a na-agbaka aka wee nwelu ka ị na-azọzi azọ maka agbasiata nwụ echi Chukwumaja SOLUDO anyị wee na-ekenenụ ndị gị na fasi alụkọ ọrụ na Anambra nụ maka na mmiri na-enyere ncha aka nụ ndị Igbo wee kwuo okwu wee sị nụ na anyị ụka mmiri ọnụ ọgba ụfụfụ onye ka m na-ekwuzi maka ya nụ His Excellency Executive Deputy Governor nke ndị Anambra State Ifeanyi Ibezim ọnwa na-etiri ọra na mba ukwu Onyeoma bishọp si na ị ga-adị o anyị wee jebezi oke etiti nke dị n'Idemmiri Local Government na Anambra State
Kanje kene jimote nna m ukwu Ọga Bishop Onyeoma Chief John Nsofo Eze Ugwumba n'oke etiti Onyeoma Bishop si na ị ga-adị ka nka Kenelu m Oriakụ gị Mrs. Obegeri Nsofo ọ nọ n'uju akụ kedụdị maka Mr. Chukwuebuka Nsofo odogwu na Amerịka ka ibi ebi o ezigbote nwa Chief John Nsofo anyị wee na-ekenezi Dr. Obiefunokoye ọzọ Igbo ndụ n'ọka etiti ọzọ Igbo ndụ na Amerịka keneru m odozi akụ gị nụ Mrs. Chioma Okoye ezigbote ada Chief John Nsofo Onyeoma Bishop si na ọ ga-adịrị unu mma anyị wee kpọbazie n'ezigbote ọyị anyị nụ Chief Ezennia Okenna Obi Ukwu Oke Santa Onyeoma na Lagos ka ibi ebi o ezigbote nwa Chioke etiti ejenụ kedu maka Chief Paul Akajobi Ozuofi Ukwu St. Anthony Bread n'ọka etiti Onyeoma Bishop si na ị ga-adị o Onyeoma Bishop edebezie n'Ufuma ka anyị na-ejezinu ka nkene nna m ochie Emeka Mkpu na Ọmaka Ufuma Emi White Multi Services nọmba 1 na Lagos aka na-emebe otu model moto ọ bụrụ model Onyeoma Bishop si na ị ga-adị o kenelu m Chief Ọdụ Enyi Barrister Chima Philip Okafọ ọzọ Igbo ndụ n'Ufuma niile ọzọ Igbo ndụ Onyeoma Bishop si na ị ga-adị o anyị wee na-ekene ezigbote nna m ochie Chief Wekennebe Abraham Ezudo one of Ufuma niile nụ Onyeoma Bishop si na ọ ga-adịrị gị mmanụ ekene kenere m onye bụ Iros ezigbote nwa ụtụ agba igwe ọnwa na-etiri ọra n'aka Ugeze aka ji ofo mmamụ eze mmiri ezigbote nwa ụtụ agba igwe kenere m eze nwanyị mbagadara aha nụ eze nwanyị mma maka Ugeze Onyeoma Bishop na-ekene unu kedu ikperu maka ọsọ ndị igwe a na-abụ onye isi egwe chi ya na-ezere ya mmụọ aka ji ofo na ndị ike aka ji ofo na Ebonyi steeti Onyeoma Bishop na-ekene unu ezokwe na agbatiata nwụ echi maka na ọ na-ebute ngalụmalụ agbatiata nwụ echi agbatiata nwụ echi agbatiata nwụ echi aka nwoke eji na agbatiata nwụ echi agbatiata nwụ echi agbatiata nwụ echi aka nwoke eji na maka agbatiata nwụ echi iji gbuo mmadụ ọnwụrụ Whoa.